webulu maka mmụ Igbo chile echichi nu and echichi kwesịrị ekwesị and nze na ọzọ akaloyela na echi ọzọ nu onye ụbịama na azọ mọkachie asị na ọgaranya chi ezo na n'igbo ego oyale ma sawa ndị ezomogo nenu ndị echichi nu ndị chile echichi na n'Igbo ọ bụ maka ndị chile echichi nu ndị chile echichi n'obodo anyị nu ndị chile echichi na n'Igbo asinaze na-ekwesị ekwesị nu abada nwere onye na-ekwesị echichi nwere onye na-ekwesị nu akalola na-eche ọzọ nu onye ụbịama na azọ mọkachi nu ndị ze na ọzọ nu ndị kwụsị ọrọba ka na-ekwu okwu vanụ a na-ekwusi na nkịtị nu asị na ọgaranya chi ezo na n'ikpe ego na onye chi ogbugbo ọbụla udo oyale ma nkwa agaze na n'Igbo nu na anyị nwelu ndị chile echichi ndị nze na ọzọ nu ndị ezigbo omume va na-enete obodo anyị nu va na-eme ka obodo dị mma nu adanyi na-ekwu n'ụwa bụ ndị echichi nu ndị batala ego oyibo nu ndị gbalụ mbọ nu Chukwu wee gozie fanụ ụfọdụ na-azụ afịa nu ụfọdụ na-alụ ọlụ oyibo nu ụfọdụ na-ezi obodo oyibo nu mana va bụ ndị echichi na n'Igbo vaka na-ekwu okwu vanụ nenu ndị ezomogo nu va na-eme ogo kalisia nu na va bụzi ndị echichi ndị chimeleze va kalisia echichi dị balụ ugbo na n'Igbo ịbịazie na n'Igbo echichi so n'ife ji mala anyị ụmụ Igbo na-echizi ọzọ nu na anyị na-awụ ọdụ nu anyị nwelu ndị shie anyị nwelu ndị nze anyị na-asa mmụọ adị na-echi nya bụ echichi m na-ekwu okwu ya nu
ọ bụ ndị ezigbo omume nu ndị na-enyelu nwa ogbenye aka nu va na-agbapụ mmiri nu va na-etinye ọkụ nu va na-edozi ụzọ ndị ezigbo omume ọrụ obodo na-eseve anya nu ejikọta aka wochie ebe echichi adịrịzi ikolikoli ọgaranya bụ omume nu ndị echichi na Igbo kalịsịa ndị echichi na Igbo kalịsịa ọgaranya bụ omume Vazulu keme andesi ndị nwere Igbo bongo nenu anamaka ndị echichi na Igbo na Vazulu keme agụsa ma gụnyere ụva nenu malụ na bụ ndị ilo gụli ya nu na Vazulu Kabuli bamu weje kenenu andi echichi na Igbo nezenu Vazulu keme yes sir His Royal Highness Chief Ozo Hemisike eze ndị Igbo one na Senegal Ozo akudi n'obi Ozo Shirozwa ọkụ na-enye ife 1 na mgbagbu ọwa ikenga ndị ogwu na Igbo ikenga ndị mgbagbu ọwa ikenga ndị 042 neno aneze ndị Igbo nu ọ bụrụ na Senegal na onye ọma n'isi n'idosuo Agụ na-eche mba 1 n'Enugu steeti na-edoso Oju na-eme ọgọ odogwu nwa na Senegal na anyị mali ya malụnụ Ebu Chairman Dakar Importers Association in Senegal CEO Abana Autos Group of Companies Limited Osimukene Loliano Lolo Beatrice Uchechukwu Ike Ugezumba ndị ogwu ọfịa Ozom Mgbagbowa Inezago Enugu State Nigeria His Royal Highness Nenu Chief Ozo Hemisike Ibu fada nu na anyị maluga malinu agụsa ma gụnyere imalu na bụ ndị logu ya nu n'iso ikenga ndị ọgwụ na Igbo niile onye mgbagbo ọwa bilio ibu nnukwu mmanwụ na Igbo niile nu Senegal president so abụlegum wee sobenu nenu onye ọ ga-adịlị mmanụ His Royal Highness nu Ezodinaka Chukwu Jiwu CEO Hemishkas Austin, Texas, United States of America CEO Ondoko Plaza number 7 Waturosha Street Ikenebu Owerri, Imo State our future Imo State Governor Ezodonko na Senegal Ona tradika manu Obulu Nancy Japan onye ọma n'idu sonu nenu karisia nu na Austin, Texas ebe avugo na lubini
Onyomanido so ọkwazi Austin, Texas, United States of America ka ị na-alụbilinu iwesi m kene lọlọ inu First Lady Lọlọ Ugeze Ifeanyi Nwachukwu Jiwu Osodieme ndị anyị ka mma na-abara anyị mbanụ ndị duru oji mmadụ Isu Obishi Isu Imo State, Nigeria. His Royal Highness Eze Ọdịnaga Chukwuchukwu Jiwunu ịbụ nnukwu mmanwụ na n'Igbo niile nụ iso na karịsịa na Austin, Texas, Odogwu American President so abụlegwu m nwoke nenu n'eze n'Ogbuefinu nnukwu mmadụ nnukwu odogwu adesi onye nwere Igbo bongo nenu Ogbuefi Obinna si Okonkwo Obi Coastal Road, Gambia ezi nwanyị dị asọ n'Enugu Ajaishi Ekwusigo Local Government, Anambra State, Nigeria. The youngest landlord na Gambia. CEO Odimas Concepts Nigeria Limited. CEO Obiokonkwo Investment Nigeria Limited. CEO Obilong Global. CEO Sidon Investments. Co-dealers in all kinds of auto spare parts, trucks, cars, electrical, building materials. Iwesimukene lolo inu Lolo Mrs. Iju Ezi Nwanne Okonkwo Osodieme Nwadi Nwanime First Lady Sidon Agụ nwanyị na Gambia Ogbuefi Nyomani Isofilinu onye nwere odogunu iso na nnukwu mmanwụ abịazie na n'Igbo n'iso webilinu onyoma abụlegwu m wesobenu na nnuchife menikenu analikenu onye nwere odogunu idusu imoni na Gambia CEO Emenko Enterprises Gambia Osimukene Loliano Lolo Mrs. Lovina Analike Osodieme Odogusi Ifitani Agụrụ Anambra State eje Onye Ifitani nidoso Shifemenika Analike nu Ezomogo n'ibu nnukwu mmanwụ nu Iso webili na n'Igbo Gambia kibizi ebinu niga Iba na kwakuri me inu Eze yimu gabani Ndi echichi na n'Igbo kalisia Ndi echichi na n'Igbo kalisia Ogalanya bo mume Bazulu keme Ande sindi weli bongo nenu Anamaka Ande chichi na niwu Na Bazulu keme Agusama gunyerova nenu Malu na bundilo kuliyanu Na Bazulu Amselem Chukwu Gwagumunwosu Akekpucho wanu na Ntuekenu Atueke Ancient Kingdom Epabugisi Onyoma Nezenu dikedio hamanu na Maliki Biziebinu Igwe ndị Bamako CEO Jim Ansel Holdings Limited
CEO Gemhart Investments Limited, CEO Ansco and Sons Limited, Ikeji Apanu of Blue Diamond Club Odogunu, Malika Vabizefinu, Image Maker Odogunu Nindusu, Onye Weli Fenu, Mezenu Wamulu Nobinu, Osimu Blegumu Kenelo Leano, Lola Mrs. Ongozi Patricia Wosu, Ugo Simbae, Ezibondi Dato South, Imo State, Nigeria. High Chief Amsele Shuku Bogumu Wosu, Iso Nanuku Mauna Nibono, Iso Nandia Chichinu, Asikwa Maliki Bizebi, Eba Fukena Chwakae, Gabaniru no Gadile Mano. Abola Kumu Weso Bodogu, Ezemogo Nidusu, Mr. Godwin Onyebuchiane, Chief Akebuchonwa 1 of Mwaneze, Isu in Ebonyi State, Nigeria. Odenjinjin 1 na Royal Family Club, Gambia. Udubansho Dogu Buruburu namba niile APS na Gambia. The beginning do sonu Onye Nweli Dogu, Chief Executive Officer, got the best worldwide dealers on all kinds of motor spare parts in Gambia. Strong member Royal Family Club Gambia. Osimu Kenelo Lianu, Lola Mrs. Messi Onyebuchiane, Lola Kebuchonwa 1 na Mwaneze, Isu, Ebonyi State. Mama Samuel Onyebuchiane, Oni Mwaneze, Isu, Ebonyi State, Nigeria. Gambia Basin Unuduso. Abulego Muso Bodogu, Nezana Nyanyi Jide Bube, Umangu Pula Bodogu Niduso, His Royal Highness, Eze Dr. Gabriel Chimem Mamba, Onwa 1 of Ugunambakala, Osiso Mangwa, Onwa of Natonu Niduso, Eze Chimerema Nuni Sofili, Eze Chimerema of Chimerema Kingdom, Eze Abia of Senegal. Oblatula Dibio Kalu Senya Weli no Welo Dogunu, Inagwan Kavulu Nanya Niduso, CEO, Gabito Global Resources Nigeria Limited. Osimu Kenelo Leano, Lola Mrs. Ifenywa Juliet Mba, Ugeza Abia, Abia State, Nigeria. His Royal Highness Eze Dr. Chimem Mamba, Ibu Nuku Mauna Nibono, Ekube Nisobili, Ebulumi Bamunu, Anje Kene Nuku Mau, Omogo. Ivanye Melukanyi Nekunu, Obrokanye Ranedenu, Yezomogo Bili, Nze Chief Ikechu James Egim, Nze Shina Waraji Ezudo Nedozo, Onataradike Bwe, Nkizizi Numu Ogbo, Mam Basman, Eze Ndibo na Morocco Nedozo, Ojirefishi Eze, Nkizizi na Morocco, Alligator Pepe, CEO, Ghost Level Impex Limited, CEO, African Choice International, Importer and Exporter, Cosmetics and Foodstuffs,
in Morocco. Osimu kene lolu yanu Lola Mrs. Chika Eze Shina Waraji Obidia Umukene ko ezigbo lolu ya nke bonu Lola Mrs. Fatima Eze Shina Waraji Osodi Akpako Undu Mwobom Idato South Imo State Nigeria Uze Shina Waraji mi bodogunu ezudoni sobilinu ezudoni dusua Onye nweli nwelodoguni dusua Morocco bezini sobili Kambuli bamu wejebenu kankene nodogu ezomogo nonia Mr. Benedict Shina Tumanjoko Chief Akwenwebe Namweke Aleze Ogwa Umbitolu Imo State Nigeria Chief Executive Officer Ben Real Estate Investment Nigeria Limited Osimu Kenelo Liano Mrs. Kalista Akuchinwanjoko Odozi Akuben Ondamweke Aleze Ogwa Umbitolu Imo State Nigeria Nigerian President so Kakeneze nodogu nodusu Mr. Eke Ikechukwu Pope Ike International Odogu nwoke na Abidjan, Côte d'Ivoire Odogu na Malaysia Odogu na Thailand Odogu nwoke na London, United Kingdom Odogu na mba Asia niile Osimu kene lole yanu Lolo Mrs. Irene Angel na London, United Kingdom Ojieye Moko na mba dị iche iche Lolo Mrs. Irene Angel is saying thank God for having Pope Ike as my husband. Pope Ike Ibu Odogu nwoke Ndi Umudim Ikeduru Imo State Nigeria London based Nunudu so Abulegu kenu Odogunu Dogwa meribe jibulo Odogunu Wanyeti numo Odogu wanidu so Aishi Shoots Kalo Agumba Ndigbo 1 Guinea Republic Agumba Ndigbo 1 Nisugo Hafia Abia State Nigeria Pape Jimaye CEO CK Best African Design Guinea Republic CEO CK Best African Fruits and Vegetables CEO Blue Spring Luxury Hotel and Resort Limited Ebemo Afia Udumese Abia State Igbo Land Nigeria Osimu kene lole yanu Lolo Mrs. Christine Konate Lolo Agumba Ndigbo niile Lolo Agumba Igbo 1 na Guinea Republic High Chief Chuks Kalo Igbo fada Agusama agunyeroi Ibalo na bundilo Yanu nisofini Onyoma Ndi echichi na Igbo kalisia Ndi echichi na Igbo kalisia Ogalanya bo mume Vazulu keme Andesindi weli bongo nenu Anamakao Andi echichi na Igbo
na vasulu keme agusa magunyere vanenu malu na bundilo kulienu na vasulu Chief Austin Joseph, the youngest Ezendi Igbo na Bamako, Mali. Odogwu dị na nwoke onye mama n'obodo. Chairman Chief Executive Officer, Halopis Wears, Founder and Coordinator, OAU Bamako, Mali. Ability himself, Member and Patron, GTC, Orumba South Local Government Area, Umunze. Osimu Kenelo Leano, Lolo Mrs. Jennifer Joseph, Lolo youngest Ezendi Igbo na Bamako, Mali. Undi Orumba South Local Government, Iite, Umonye Kamma, Anambra State, Nigeria. Chief Austin Joseph, Ibu Nukumawu. Ekene di lodo gwanyo mani sobini, Nukumadu nukodogu ni dusu. Chief Robert Undubisi Ofundo, Isinge Natata 1, Numunya, Oyi Local Government Area, CEO, Rosemary's Cosmetics, Liberia, Sierra Leone. Osimu Kenelo Leano, Lolo Mrs. Benedicta Iruako Noma Okundo, Odozi Akwe Mwanyoma, Undiezu Umunya Village, Umunya, Oyi Local Government Area, Anambra State. Chief Robert Undubisi Ofundo, Ibu Nukumawu na Nibo. Ezo Mogona Male Amale. Ambuli basovo dogunu Neze no nye chichi Yechicha dirisi koli Onyomani Sofio Chief Uchenna ya Emmanuel Chief Iyonye Rurogia 1 of Umwenyere Alai in Bende Local Government Area, Abia State, Nigeria. Elias Uche C Money Transfer Bamako, Mali. CEO Uche C Exchange XE Money Transfer Bamako, Mali. Dealers of cars cover and exchange. Igbo Chairman in Bamako, Mali. Osimu Kenelo Lea Lolo Mrs. Uche Emmanuel Onde Alai in Bende Local Government, Abia State, Nigeria. Chief Uchenna Emmanuel Ibu Nukumawu Abia Zana Nibo Nisobili Onyomoga Dilimma Abula Gumu Kenodogunu Show promoter Dogunu Nidusu Onye Fulegu Nanyanu Eda Iwuze Uche Nelson Enyudo Kama Namba di Chiche Uche Mbaye Obaka Rioji Umecho Oyawa Nkisisi na nke mbụ namba niile Obuweru ụzọ ndị egwu Igbo High Life Namba di Chiche an international music promoter worldwide, founder of all founders. Osimu Blegumu Kenelo Lea Lolo Mrs. Iwunze Mary Blessing Ogadi Mawokoro Eze Nwanye Nyudo Kama Undimbi Itolu Imo State, Nigeria. Enyudo Kama Iso na nnukwu mmanwụ ma sokwelu na ndị eje na n'Igbo nụ ego mụ na tele de chichi na vasofili de chichi na vadus abada nwele onye na-ekwesinu echichi nwele onye na-ekwesinu echichi adịrịsị kolikoli anesi bobo ngonu anama kanu ọrọnya gamu na adị echichi na n'Igbo
na vasovinio ndị echichi na n'Igbo kalisia ndị echichi na n'Igbo kalisia ọgaranya bụ omume Vazulu keme andesi ndị weli bongo nenu ana maka o ndị echichi na n'Igbo